Ogini me na zona. Oye na ebu ewa na zona. Lebo na anya. What ki liver? Me egugwa. Ala baba ogini. Mama onye nwe elu a. Azonye ko onye What ebe ki na do? Ogini kama kwele. Waka yogo.
Okeke, Emmanuel, Vincent Electronics, Kano, nwanne nye bụ na nwanne. Augustine S.E. Ibewo, alias African Overseas, Ọjọọ nke Ịbụa, nwanne nye bụ na nwanne. Christopher Okpara, Managing Director, Christmas Record Store, number 12 Press Street, Onitsha. Ìnùbọ̀ ibẹ̀ náà fi ọ̀ ẹ̀. Sunday Obiora, Director General,